trendybeats.com. Akama honye nzọpụta ngekene ya n'iho mere o ziri m ụzọ ndụ wee gbapụta m na njọ mama Jizọs onye ebere m gasị ya aijesi ya imorisi ya ọ dịghị onye yiri ya ọ dịghị onye yiri ya ọ dịghị onye yiri Chineke nke n'igwe ọ dịghị onye anyị ga-eji ma ya tụsi ọ bụ ya yiri ya Chimo ọ dịghị onye yiri ya ọ dịghị Chime ọ dịghị onye yiri Chineke nke n'igwe ọ dịghị onye anyị ga-eji ma ya tụsi ọ bụ ya yiri ya ebighị ebi ka Ikpu ebighị ebi ka Ikpu ebighị ebi ka Ikpu ebighị ebi nara ekele ebighị ebi ka Ikpu ebighị ebi nara ekele ihe anyị na-eme bụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ ihe anyị na-eme bụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ ihe anyị na-eme bụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ ihe anyị na-eme bụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja nwere Veronica Okeke Mama Vero ndị Onyekaonwu anyị bụ mụrụ adịgo ịgbara eliguru ka narobe nna gị onye ka anyị bịa ka anyị mechuru ka anyị gbara ka anyị na-asụwa na ọchị eluigwe na-etokwa ya eluigwe si na Chukwu dị mma ụtụtụ ọma na-abalị si na ọ dị mma kpakpando nke igwe ha niile si na Chukwu dị mma unu na-ejiri ọbara asa njọ bịanụ ka anyị nye ya ekele imoni ka anyị nye ya otito ọ dị mma ayaja nwanne nwoke ọ dịrị obi bụ mma ọ dị mma nwanne nwanyị ọ dịrị obi bụ mma ọ dị mma Chineke ihe mere dị mma ihe mere dị mma ihe mere dị mma aṅụrụ aṅụrụ ndụ odogwu akataka Chike kesi you are the Lord, that is your name. You will never share your glory with anyone. You will never share your glory with anybody. Almighty God, that is your name. You are the Lord, that is your name. You will never share your glory with anyone. You will never share your glory with anybody. Almighty God, that is your name. Ikpu Jehovah, that is your name. Oh, you will never share.
I'm from ago. Ndị be anyị ndị oge anyị na ụmụ nwanne m etonita m ibe nji mali ya bụ nwa elu ama na aga bụ Veronica ọ ka ọ nwụziri nke a ka mma na aga bụ Veronica nwa elu ma bụ omimi nnukwu na ekpere Chineke bịa lelee ịma mma Chineke n'elu ụwa mmadụ bi bịa lelee ịma mma Chineke n'elu ụwa mmadụ bi bịa lelee ịma mma Chineke n'elu ụwa mmadụ bi bịa lelee ịma mma Chineke n'elu ụwa mmadụ bi. Anyị ekpe n'afa Jizọs. Amen. Nwa elu m nne m nwanne m nwanyị nwanne anyị gbakọrọ n'ebe a inye Chineke ekene na ndụ 70 years ka Chineke kwuru but in 1993 otu n'ibe anyị wee nye Chineke ekene na abụ nke anyị bụrụ anyị wee na-asị papa bịa ebe o si bịa na ndị ụmụ ọ mụtalụ ajakwa nwụchu anwụchu ha ya anọ karịa 93 years ya anọrọ nwa elu m ụmụ ya ndị nwaanyị enwe nwa ada akpọkọfa nwa elu m ndị nwoke ji amụtụ nwa nwaanyị mụta ụmụ fa bụrụ mmadụ ebe nwụchu ha nwụchu ọnwụ nwụchu anyị adụbeghị onye debe ụmụ ụlọ onye debe ụmụ ụlọ onye debe ikwu dibe ụlọ nwa elu m ezinụlọ isi wee pụta abụghị ezinụlọ a na-enyo enyo ezinụlọ a na-agba nkiri ezinụlọ ebe ihe ọjọọ adụrọ ịtọrọ atọ be nna gị ha ya atọ atọ ịtọrọ atọ be nna ụmụ bụ ụmụ nwanne gị ha ya atọ atọ isi be nna gị be ndị dị gị kpọnata be nna gị ụmụ nwaanyị anụ be nna gị ha ya esibe bedida akwa na ha ga-enwe nwa ha ga-anọkwa 1993 years ịtụrụ egwu Chineke ha ga-atụ egwu Chineke ndị na-anụ onu m ebe a enye m ya bụrụ iwu in the name of Jesus Christ maka na ịbatalụ wee na-enweta ọṅụ na obi sara n'ebe nwa elu m bụ nne m bụ nwanne m nwaanyị bụ sista nọ ọ ga-adịghị na mma inye ya abụje dị mma ọnwụ nwụcha ya adịbe na onye adịbe dị gị onye adụ n'ebe nwunye gị nọ onye n'ebe ụmụ ụlọ asọkwa ya si na ọnwụ chelu n'ụzọ unu abịa ọnwụ afọ apụọ kafara bụ ndị na-anụ onu ma dọm ọ ya adịghị na mma ọgwanụ nwanne nwaanyị bịa ezinụlọ ya bụ nke eme ngozi ndị na-anụ olu ebe ezinụlọ ya bụ nke eme ngozi enye m ọbụla iwu na tata niile Bible says
fair weather cometh from the north with God a terrible majesty. Tata, if you got it. Mmiri agara ezo. Anwụ aga-achagbu ndị bịa anụ. Accident anyị eme. Aja ebulu moto mmadụ. Aja ebulu motorcycle mmadụ. Aja ebulu bicycle mmadụ. Mmadụ anyị ericha dachi ụzọ. Enye m ọbụla iwu ọgọ nwoke. Eburu isi weta ivu ya eji m ya ọya tata ka mmaji ya ebido. Nwa dị ana ya. Ka ezi nwa nwoke. Mama can say yes, one day. Tata, come magic, you belong never. If I will be very serious, on what I want, one night. Oh, but Jesus! Kayama. I'm a Jesus Christ. Ndị na-abịa Veronica bụ ọya, ndị na-abịa nwe elo like mụ bụ ọya, ka anyị siri agịrị. Bye bye. Oh yes. Nando
Veronica, Okeke na Veronica na aga m agara Chimozi mgbe ndị ndụ n'ime ụwa n'ihi na onye nwụrụ anwụ adịghị eto Chineke. Ya mere nwanne m, gara Chineke gị ozi ugbu a ede ndụ. Ekwela ka ihe ọbụla gbochie gị ime nke a. Jizọs nọ n'ụzọ obi gị ugbu a na-akụ aka ọ sị, nwanne m, mepee ọnụ ụzọ obi gị ka m bata. Gịnị ka ị na-eche? Ị na-eche oge ọnwụ bịara? Nwanne m, mata na ọnwụ adịghị akụ aka n'ụzọ.
kama ohere dịrị gị ugbu a iji fee Chineke gị. Ekwekwana ka ihe oriri dị n'ụwa, ekwekwana ka ihe ọṅụṅụ dị n'ụwa, ekwekwana ka ihe ụtọ nke dị n'ụwa lafuwe gị kpere Chukwu. Ekwekwana ka ndị ọjọọ duhie gị, ekwekwana ka ndị ọjọọ nke ụwa lafuwe gị, ekwekwana ka ihe dị n'ụwa lafuwe gị kpere Chukwu. Aga m agara Timoteo, aga m ejere Timoteo, aga m agara Timoteo mgbe ndị ndụ n'ime ụwa. Aga m agara Timoteo, aga m ejere Timoteo, aga m agara Timoteo mgbe ndị ndụ n'ime ụwa. Ugbu a ejikerela m ịgara Chineke m ozi. Ọ dịghị mmadụ ọbụla ga-egbochi m ime nke a. Onye ọbụla jụrụ ese m na be m, n'ụlọ ọrụ m, na shed m, gwanụ ya na m ejebego ozi ọma. Anyị bịara ka anyị mezuoro nna anyị ụmụ anyị ka esi eme ya, egwuo ya akwa ka esi eme ọhịa anyị ekwekọrịtara mgbe ọ nọ This is one, need to be on. One. Yes. What of course, Bishop, no look for the person. Let's go. Okay, now you zone one. Please come and do your work.
Let's get everybody. Okay. Okay. So I want to leave you up, but the guy see me. Now you're trying more. Secret heart, I can tell. On behalf of CWOs 1, I believe we will to Akwa. na mama anyị bụ Veronica Okeke Vero, onye si n'ụwa akpọrọ, nabata ya n'otu ndị nsọ gị na alaeze gị bụ sọ nyere udo. Nna onye ntasi obi niile na nnukwu ịhụnanya na-enweghị atụ na ebere gị n'ebe anyị nọ, gị na-eme ka ọchịchịrị nke ọnwụ ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ. Biko gaa tasie ndị nke gị nọ n'uru obi ma nyekwara anyị aka n'ụzọ nke ndụ, ka anyị were chekwube jee zute Kristi
nwa gị. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Ka afụrụ obi Veronica, ka afụrụ obi ndị niile kwere n'ụgara aga. Nye ya ezumike dị onye nwe anyị. Ka mkpụrụ obi Veronica siri ike na ndụwa. Ka mkpụrụ obi Veronica siri ike na ndụwa. Ka mkpụrụ obi Veronica siri ike na ndụwa. Sir. Onye ọbụla ga-eso ya daalụ n'onu Epa